Igbo ndị nwana ege ntị n'ụbọchị nke taata ekenekwa mụ ịma na ha na Nigeria nwa bụ gịnị chibo anụ ọzọ data na unu nwa na izu ụka gara aga na-agwa mụ na-eweta mụ na vidiyo ebe emere nwadibịa arrest nwadibịa nke ji mmụọ mmiri afụrụ anya wee mee gịnị wee mmalụ a lot of speculation wee bịa na that arrest ndị mmadụ si dibịa na-eme ya nke a mee ya nke ọzọ na-emeje ya kịta anụnwa na the matter on ground na is that na native doctor a confess go na ụlọ ndị udo ga-achị. Kedu ihe m kwu? Native doctor mmiri hedia kedu afịa mmụọ mmiri afọrọ anya ọchakomaka tender a full confession today na be ndị udo ga-achị. Kedu ihe menụ? Because na ọmago na sentence ya aganigo agwa m na ya eme play again the same thing akwa ọkụkọ mee ka ọ ya eme n'oge nke ya. Kedu ihe mee njiwe na-ekwu ha? He was today interrogated very very well. Or we say that na ka okwu nke bụ eziokwu that na onwere mmụọ mmiri dị na that mmiri ahụ na-use. Na ihe dị ebe ahụ bụ crocodile ọ nwụtalụ mgbe o pere mpe mgbe crocodile pere mpe ka a nwụtali ya dosi ya that place. So as time goes on crocodile nọ lụkwa ebe ahụ so because na the crocodile na enwere fence ahụ ọgba bụ fence agbachi ka the crocodile ghara elepụ jeje hot one mmadụ and due to na azụ ebe ahụ abụrụgo swamp so n'ihu fence ya ka dị mmiri na-eflow the other side mmiri anaghị eflow na so ọ bịazie ihe ọ na-emezi ọpụtọ ọ na-atụ sacrifice ebe ahụ sacrifice ọkụkọ ndụ and those things na attract that crocodile. So crocodile ahụ amago na mgbe ọbụla aka obel tụsọ ọbala dat na ọnya bịa lie nri dat na nwere ihe dịka anwansị a na-eme ka datin wee mee. So wee na-achị so ndị niile anụnwa defend galia na-asị na na-efe chi na-efe nka now keziwe will people hide your face now especially Father Angelo na ndị otu ya. Kedu ebe unu ya ezuzi ihe elu unu n'ụgbọ nka ebe nwoke dibịa pụtago confess asị na n'ọzụ crocodile ya ka esi azụ ihe ọzụzụ ọbụla ihe ọbụla a na-azụ ọ na-akụ si wee zụọ ya like mgbe m nweta vidio si unu na crocodile ya abụrụ na crocodile dị mehe na crocodile ya bụ crocodile n'ụlọ onwe ya tango nọpụtago ebe wee mepee editing openly ka everybody were fear this confession. I want many people will not play it for you people, man. I'm here to give you the whole thing this way. So ndị na defend ya mgbe ahụ na-asị na mmụọ mmiri jikwa wee mee nke na mmụọ mmiri jikwa wee dị ike na crocodile wee gbuchie that crocodile afụgo na ọkụ dị over because na ihe niile dị ebe a na attract has been cleared out. Ihe niile na attract ebe has been cleared out. So ọ na-eme mgbe ọbụla the crocodile fụlụ ọbara ọgbatata mgbe ọbụla atụghịla ọkụkọ ọpụta ka ọ bịa lie ya there is no power there. Na aghọta so ka anyị na-eche mgbazi akpụpụta ya kọtụ na ofu aka ya na-aba aghọ n'ofu aka n'ụbọchị nke taata ka anyị na-ene n'anya ka anyị mara ebe nya bụ ihe ya and we na-aja ndị fada niile asọpọtụrụ ya where will you people now hide your face this time around ka ọ dịkwanụ. When the mmụọ mmiri afọ anya confess na ka ikpeazụ o kwuola ihe mere gbuchi agị ya ọ bụ maka mụsụ na-achụ n'ụwa n'ike ya ka unu ji bachụwazie m onye amị wee sị unu chụbazie n'ụwa n'ike ka m ife onye jụtara obulu ụmụnne m anya m afụ ntị muo mana ọ dị mma anya m kwesịrị ịfụ ntị muo ebe mụsụ na-achụ n'ụwa n'ike unu wee jiwe wee chụwa m ujedera bala bụba urujele ilolo nwe zulu jụbazie n'ụwa n'ike ka ife onye chụtara obulu n'isi. Nna m kene eme na mmụọ mmiri afụrụ anya confess na ihe ha na-aga ijere nwanne eje gba ọka ka bụrụ adịba achọ gị adịba agwa gị mmụọ mmiri afụrụ anya na ebe ọ nọ wee ebe akwa nọ ekeghị ịtụrụ n'ime like this onye eze Jizọs na ọsa idea then ị na-abata efu akwa ebe ahụ akwa nọ ka mmụọ mmiri afụrụ anya nọkwa because ihe mere o ji nọ na mpụta ọ dị ka enwere ike ịhapụ ya any moment because ọ nọ na mpụta so ndị ọzọ nọ n'ime. Nna enwere ama nke na-eme ana m agwa unu ihe ọnwụ na ị na-eme na-emesi ike hapụ ndị a na-eme achachasị gbute achasị etikwara aka na ya na ọdọrọ mma. Mmụọ mmiri ekwuo na nke wee eziokwu sị ya na ọ mụgwuru weje na ya vida ọ sị na ihe na-ekwuwasị a jụrụ ya nna anyị akwa esi na agị ya na-arụ ọrụ gị mezina mgbe a kpọrọ ya gị ya na ọ pụtara mgbe a jụwazi ya sị ya na eziokwu ga-eme ka o si n'olu pụta
nwoke mmadụ wee kwuo nke eziokwu wee kwuo na o goro aga ya mgbe ọ kapere mpe mgbe ọ dị na nwa na mgbe ka o goro aga ya na ọ na-eme mgbasa na ọ gụọrọ ya ihe ahụ aga ịpụta ọma na ọ chọọ gị inye ya nri ụnụ mana mgbe ọnwụ na ịzụrụ pidgin ya agbanye ya na-akpọ pidgin ọnwụ na ịzụrụ mgbe muri pere mpe like mụ ha zụrụ nya mgbe m bịa Ọnịcha anyị na-akụrụ ya keji na-ebu ibu abịazie n'ime keji anyị bịa ekewazie ya enwe ndị a na-arụ 4 rooms nwe ndị a na-arụ 3 ebe dọkwasị ya ọnwụ na ha ncha baa n'ime keji ahụ ọnwụ na ịchọ ịkpọ pidgin gị gọpụta anyị na-emenye dị otu a ifu ha anya pidgin niile anọ n'ime keji ahụ ga-apụta ọ sị na ọhịa ahụ ihe mere na aga ihe a na mbọsị ahụ na ọ yọrọ ihe a aga ihe a ga-apụta n'ụdị na ọ chọrọ iri nri maka ịfọrọ pidgin ihe ha ga-apụta bụ ka amago na onye nwe a na-akpọ aka enye ha nri nwanne m agwara m gị na ndị a nwee fọmat ha enweghị ike iji ịpụta n'ụwa iwu awụrụ ana m agwa ndị mmadụ ole ọnwụ na ị nwetara wasị ị na-eriwu nri 4 meals every day ị na-eriwu 3 square meals I mean kelee Chineke gị wasị ị na-eriwu 3 square meals kelee Chineke gị na ọ dịrị izi mmadụ niile amarụ 1 2 3 mmadụ niile ama ego play mmadụ niile ama ego jeep ihe niile ụka Chukwu si chọọ ya because ọnwụ na ị na-arụ ụlọ kịta na ị chọrọ ịrụ ụlọ ọnwụ na ịfụrọ ndị mesịrị gharịa bifo ka ego ama ego ka ị ya adị nke nwere ego taa mpa gị nwere ego cheke n'ime ndụ gị mpa gị gbaa mbọ niile ọ gbaa n'ụwa ka o mee ka eru 1 2 3 ma ọrụ uwe mana ọ gị na-arụzi ya kịta onye ọnwụ na-ekere nwe ka esi ike ya otu ọ na Chukwu si na ọ ya dị ka ọ ya adị so ụnụ nwe na-aga emezi ka ọ dị n'ike eme ya nke ike ka mme ya ka ego a mbịa asị ọ mbụ ị gbara wee ego ifere apụta na-asị gị bịa ka ebute ike anyị gbughara gị egwu gbuoro gị ebuli iweta nke asị ị nwere ike imecha niile ahụ ka njọ ọ Chukwu na-eme eze ihe dịara gị ịpụta ụtụtụ jee na shọpụ gị gbawa mbọ orisa kwuo na ị ga-ere anyị dada ị ga-ere papagoro kwuo na ị ga-awụ ọgaranya akwụrụ afụ gị agwọbiera mmụọ mmiri afụrụ anya was my baba yes si ya na ebudo na-ekwu ọ na-akpụ m isi mgbe anyị niile bụ okpu na-egbu aka m shop ya ruo tata side Emekọt road na okpu na-egbu isi Emekọt road bata the next junction by the shop ya dị ebe onye na-anọzi na shop ya na-erezi ihe bejos after shop mmụọ mmiri afụrụ anya ọwụrụ Kalido hotel si ya na ọmụ kwuru ọ na-akpụ m isi ya nara m akwa ego ka ọ na-arị dị gba ọ 300 ka 500 ka 200 then kịta onye ọ na-asịzi ọmụọ mmiri amanị ya ọ ya wụzi eje mmụọ n'ebe onye ịchọ ime eze mmụọ ọrụ na bụrụ ka ihe eme ka ezi gosi wo na otoro nnewu ka ị na-eme eze mmụọ na nnewu nke anyị kwa ịgba ọ dịzi nwaanyị na-eme ya jọsụ gbanye kịta ị na-asị ụgbọazị bịa onye mmiri fụrụ ụkwụ ya ka ọ na-eri agba m n'ọkụ njekụ na-eme jos ka ego kun na-achụ mana thank God for Soludo, thank God for our His Excellency. Because without Soludo by now, hey Chineke, abam ka Anambra ka dị ọ ka dị wee na-apụta nwụrụ eti n'ime akpa maka ndị actually destroy this very country, this very Anambra State. Mana thank God, kudos for His Excellency Soludo. Ọ ya dịrị gị mma. Onye ọzọ chọrọ ikwu na ihe na-ekwu okwu ka ụnụ ma na ndị afọmat ka ha na-arụ ọ ga-echọ inwe ego jee gbagba mbọ o nwere ego ọnwụ na si n'ọgwụ were abịa ọ ka sị ka ngwa ya ka nwa n'ụlọ ebudo TV onye mere ga nwa gị ọtọ mụ na-ebecha nke ebesịa